Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Obiọma na Nneọma nne ya mechara chọta ebe Obiọma ga-anọ wee na-arụ ọrụ ịkwa akwa ya. Ka Nọnso gbagochara Ọnịcha na nke Ejike, nnukwu nsogbu dapụtara ya site n'aka nwunye Ejike bụ Chinwe. Chinwe anaghị eji anya ya abụọ ahụ onye obodo Amụdara. Ejike hapụrụ Nọnso n'ụlọ ka ọ matachaa ala tupu ọ malite ịgụ akwụkwọ, maka na onye bata obodo ọ maghị wee gaa ije etu o si masị ya. Aka ndị ọjọọ akparaghị ya, nke ndị ọma akpara ya. Chinwe were na Nọnso abụghị nwa ya wee na-achọ ụzọ ọ ga-esi mee ya ka ọ gbala obodo ha. Chinwe na-ezi Nọnso ozi karịrị ya. Mgbe ụfọdụ Nọnso anaghị eri ihe tupu ọ gawa ozi. Ọ bụrụ na Nọnso jekata ozi wee sị na ike agwụla ya, ọ na-eji ụtarị nyụọ ya anya ụbọchị ahụ. Ihe ndị a ka ọ na-abụ Nọnso chekata ike agwụ ya, o cheta ọnwụ nna ya bụ Chikaọdịrị. Nke a mere ka Nọnso na-ekwu n'ime obi ya sị na ọ bụrụ na nna ya dị ndụ, ụdị ahụhụ ahụ agaghị abịara ya. Mana Ejike amaghị na Chinwe na-emegbu Nọnso n'ihi na ọ naghị anọ n'ụlọ. Ọ na-abụ ahụ ike dị ochi, ihe o tetere na nkwụ anaghị atọzi ụtọ. Ụbọchị Ejike jiri mara na anaghị edebe ọkpụkpụ si nkịta na-edo ya anya bụ ụbọchị ọ gara ọrụ ma chefuo ọtụrụ ọ ga-eji banye n'ọnụ ụlọ ọrụ ya. Mgbe ọ naghachitara azụ ka ọ hụrụ Chinwe ebe o ji ụtarị wee na-apịa Nọnso ka ọ pịagbuo. Ngwa ngwa Chinwe hụrụ Ejike, ọ hapụrụ Nọnso aka wee na-achọ ka ọ mara ihe Ejike ga-ekwu. Ejike bara ya mba ọ tụghị anya wee gwa ya sị ya na ya achọzighị ka ọ na-apịachi Nọnso ihe na o nweghị ihe ọbụla o mere.